Gọọmenti steeti abụ Anambra amalitego ọzụzụ maka mmadụ 200 ndị ọhụrụ bụ nke ewere n'ọlụ na ya bụ otu Ocha Brigade n'ime steeti abụ Anambra. Ọzụzụ ha bụ nke malitere n'abalị 3 nke ọnwa Ọgọst ma bụrụkwazị nke a ga-emegide ruo abalị 31 n'ime ọnwa na Isiagụ na kansụl ime obodo Ọka South. Nke n'obi ya bụ iji wee kwagote ike nke ha ga-eji wee lụọ ọrụ n'ime ya bụ otu, ịhụ na iwu bụ nke na-achị ya bụ nke ha gbasoro, ịhụ na gburugburu bụ nke dị ọcha n'obodo dị iche iche bụ nke nwere n'ime steeti abụ Anambra. Chibụzọ Obidike onye nta akụkọ anyị ga-ewetara gị akụkọ. Oge ọ na-ekwu okwu ebe ọzụzụ ahụ, onye managing director ụlọọrụ Ocha Brigade bụ Maazị Celestin Anere kọwara na ndị ọhụrụ ahụ a chọrọ ịnabata bụ ndị a kwọchara aka wee ghọta n'okpuru ọchịchị dị iche iche na steeti a, bụ nke o kwukwere na ụfọdụ n'ime ha bụ ndị na-abụghị ndị Anambra, ma kwukwezie na amụma nnabata bụ nke aka na-achị steeti abụ Gọvanọ Chukwuma Soludo kwadoro iji wee kwalite ọrụ ha na-alụ, ma kwukwezie na Gọvanọ Soludo bụ onye dị uchu ịfụ na obibi ndụ ndị mmadụ na Anambra bụ nke bụ ịgba. N'okwu nke ya, onye na-afụ maka mgbasa ozi n'otu ụlọọrụ ahụ bụ Maazị Anthony Agbaefuna, onye nọrọ oge ọ na-akụziri ndị ahụ anabatara ọhụrụ iwu nakwazi ihe kwesịrị ha ga na-eme n'ọrụ ha, nọkwaziri n'oge ahụ dọọ ha aka na ntị na ụlọọrụ ha bụ nke na-anaghị akwado ndị na-akpa aghara ma ọ bụkwa ndị na-emegheri, ma kwukwezie na nnabata anabatara ha sitere na amụma gọọmenti steeti a wepụtara iji wee mee ka steeti a chawapụ ma kwekwe ndị mmadụ obibi.